Chioma, atachara ebe ka ibu atachara igbu gị aga. Na-ahapụgodi atachara igbu ị na-asị na m bụ atachara igbu ka m gwazie egwu a na onwe gị nọzi ebe a o nwekwa ihe pasịtara karịa mụnwa o onweghị ife pasịtara ebe ya nọ karịa mụnwa ebe enweghị ife pasịtara na look at you if you look you are in chat this masala English ilegodo onwe gị anya out down godo ile ma out down ị ama datile irudidi land musef irudi land me irubedele egwu eji mobede ihe pasịtara ụmụ ga-adị nwanụ n'anya gị dọla gị makwara iwe tinde makwara ife ala arụ makwa ngị makwa wetinde Nneoma ụmụ dadị nwere gịnị sọla ife ala arụ ndị dị oke ọwakwa ndị kpọrọ ntụ na ndị ahụ ha lechara gị anya ọtọ ya dọkịta yọtago igbu gị a yọtago dazi hapụgodi ife anyị mara wetinde mara ife ala arụ Good afternoon, ladies and gentlemen. We are doing it live here in Ozubulu with Adaka Sibie. Adaka onye people because mgbe post video gị, people na-asị bụ onye ihe ala. Ụfọdụ si na iwu onye Ozubulu, ụfọdụ si na iwu onye gịnị onye ọlụ. Ka onye ebe bụ. I'm from Ihiala local government. Oh, you na-asụkwu grammar. Ebe na Ihiala. I'm onye Ihiala. Ebe na Ihiala. I'm from Umuezog side. Umuezog side. Ịma na mgbe efu da video ụmụ dadị nwere swagari. Ụmụazị a na-enwere ọnụ sọnụ na-eji stọọ amakwa m nọọ ifefe na-edis ana m edi money with ndị dị somehow people are not dealing with them because if you look me up and down you go know say nsole ife ala arụ ọ bụghị my talk nke o ji aba akara talk. Okay, it's a pleasure meeting you. ụfọdụ alasị m ka ha nara nọmba m ka ha bịa kpụrụ m na ati fim na ya dịka ati na ọ dịka ati na asị ha lọkwa m na mmadụ ọsị na omeke ka m dịkara na ati fim na mmemme ego mana ụmụ m ọmịa nwegodu swagari nwe sọnụ gị na ha ka ezi ị na-asị m ọbịa igbu m a na-abịa bịa ile m anya otu a ị mara onye asụsụ ọ ga-ahụ iri eji ebe otu isi afụ m mgbe ọbụla epere gị mpe n'anya mana e mere ụmụ okorobịa ibe gị sagodiri ahụ ihe ezigbote akwa bụgodo ụmụ ụda dị sara ahụ dị ndụ na mmadụ otu a n'idiri m nwa bụ mmadụ na-ekpote ego ala ekpo emi ọ bụrụ zikwa agụ obe chit nakwa ịma ihe nke ị na-ala ka ileti mmadụ daụ mana ndị na-agwa gị ihe a bọs ibe gị ha ndachịkwu ndị akwụkwala okwu ha na-eri nkebe ego sara ahụ dị mma mmadụ ma amụ ịma na ama nke na-eme ihe echi na-elekwa ụmụ anya ịdị amụ ile anya na ndị na-ekwu ihe na-elekwa ụmụ anya epụtakwa otu na-amacha nga ndị ma na-eme ihe ọtachara igbu ka a na-agwa mgbe ka mgbe a atachara igbu m aka ndị dịkwa spechal akpọ ma niile ele eti m da gwara gị ole onwe gị otu